Orugono. And if you from my day, no more. When you make from the Buddha, see, I didn't coach it. Not getting you. You can you walk on that? We're in his hand. That's not negative. Yes, I know Ugochi to me. Walk on my lorry. They got it. Ordinana Besopu, Ordinana Bozondo, Emmanuel Odonetim Punasi, Ugochi Pambose, Oneti, no Totona, Paleono Nakuzi, Eze-Ana, Ugochi to Benu, Odo Manori, Oya Masiosi, Oya Martina, Gabadi, Eze-Ana, Ugochi to Benu, Oya Manije Mono, Ordinana Bozondo, Gabadi. Ugochi to Benu, Odo Manori Fite, Oya Masiosi, Oya Martina, Gabadi, Eze-Ana, Ugochi to Benu, Oya Manije Mono, Ordinana Bozondo, Gabadi, Eze-Ana Gadi, Ugochi to Benu Gadi, Ugochi to Benu Campo, Oya Makalezo kwa Jaja Ndi ukeri ganyo Fondambaki Njoche yanyo Fondambaki Fondya sikalaka Wori uwibo Sianyi rapukani Nanke fakama Ulubaye bolobya Akuma Wefe kwa church Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwanụ m n'oge awa nke eziokwu nke ọ bụ m nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba. N'ụbọchị taa bụ ụbọchị nkwọ. N'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ all you need to know about cobwebs and negative vibes, negative energy. Etu ị ga-esi wee nwee ike welu gbanarụ the effect, how to defeat the effect of cobwebs and negative energy. That is our today's topic. So if you pay attention, I can tell you, you will learn something that will change your life for good. Mana before I gaba n'iru, o nwere ọkwa dị mkpa anyị ji maka ya wee bịa. O nwekwazịrị ndị bụ taata bụ izi ha na-afụ m na social media. Maka ndị ọ bụ taata bụ izi ha na-afụ m, afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa agwana gị isiokwu anyị ji wee bịa. Taata anyị ga-asụ Igbo ọfụma. Ya bụ isiokwu anyị ji bịa agwana gị ya. Nke ọzọzi ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ya n'ụbọchị ikpeazụ n'ọnwa ahụ, ọnwa Ọgọst a. Ya bụ ụbọchị ahụ ka anyị ga-achụkwa aja dị iche iche nye entities of powers nọ na temple. Chụkwazi aja ebulu n'isi mmadụ niile sonyere na aja.
aja mbunye elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. As we speak, ndị mmadụ ebukubego for nke ọnwa Septemba. So ọ bụrụ na ị chọrọ iso na nke ọnwa Septemba, ị mara mgbe ị nwere from today wee ruo ụbọchị ikpeazụ n'ọnwa Septemba. Maka na nke ọnwa ụbọchị ikpeazụ nke ọnwa Ọgọstụ a, ị nwere bido taa wee ruo ụbọchị ikpeazụ n'ọnwa Ọgọstụ a. Maka na nke ọnwa Septemba ga-ebidokwa na Septemba 1. Dịka nsi wee kwuo, ndị mmadụ ebukubego ya. Ndị na-esonye bụ na anya bụ aja amadụgo ka esi eme ya. Mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme bụ ịfọwọdụ ọrụ anyị 3 prayer request gị. Email donation token to the account number. Chat them na WhatsApp. I want other details I need from you in order to book you. By WhatsApp number bụ na-enye gị kịta WhatsApp number ihe eji wee nweta m. Ọ bụrụ na ị kpọọ ma ọ bụ na ị sendịrị meseji na WhatsApp, ọ bụrụ na m respond, my PA will respond. WhatsApp number bụ 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Then ka anyị gabazie n'iru isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Ọkwa ọzọ dịkwa mkpa bụ chetakwa, ọ bụrụ na ịbụ child of the temple, echefukwana na our annual feast ụta mgbaarọ na-abịa na Septemba 16. Yes, atụrụ anya na onye ọbụla bụ child of the temple ga-abịa maka annual feast. Ọ bụrụ na ị ga-abịawu isi ozi gbasara ihe ụta mgbaarọ gị, annual feast festival, nke arụ nwa ga-apụ nnukwu iche. Yes, anyị nwekwara ndị ga-eme ndị mmadụ obi ọma n'ụbọchị anwa. Onye mbụ onwe ochi na-aza ada Igbo, ọ ga-anụ ya. Anyị ga-eredizi anya bụ egwu ochiri ndị temple, ọka mmụọ na-apụ apụ ihe eji na nchegbu. Then anyị nwekwara onye egwu ọzọkwa, eze nwaanyị jere nwaanyị mmiri akụ, ọ ga-anọkwa ya, na ndị ọzọ na-eti egwu ọdịnala dị iche iche ga-anọkwa ya bụ ụbọchị. Ya bụ mmemme ga-ebido 10 a.m. 10 a.m. Ọ bụrụ na isi ebe tara aka na emerutewu before ya bụ 10 a.m. ịmalụ na ihe ọpụta bụ na ị ga-abịa a day before the date. Yes. Then anyị mesịkwazie, anyị ga-ewetakwazi ndị enyi anyị ndị anọrọ nso ga-enwetakwazi ụfọdụ mmemme mere n'ụbọchị ahụ. Ọ bụrụkwazi nke ọzọ bụ ọkwa ọzọ bụ ọ bụrụ na ị na-awọchị m site n'Eziokwu TV, mana o nwere nkụzi ọbụla m kụziri ebe a ị chọrọ iri wọchị ọzọ, ma ọ bụ ị chọrọ ka ishigharị ya mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu Rift. Ị ga all my lectures. Yes, anyị nwere over 1000 lectures na our YouTube channel. Nkụzi niile anyị na-akụzi gbasara ọdịnala all for years now. Nke a bụ ofu. Nke abụọ, ọkwa ọzọ dị mkpa. Nke abụọ bụ ihe ị ga-ama gbasara ọ bụrụ na ị chọrọ ịwọchị, o nwere Nollywood movie ọbụla ịwọchị na chanel a Eziokwu TV, and ị chọrọ iri wọchị ọzọ, jee na Ugochi tubelu movie production. Ma ọ bụrụ na ya bụ movie ị chọrọ ịwọchị wụ English, mana ọ bụrụ na movie ị chọrọ ịwọchị abụ Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies, ị ga-awọchị ya. Then ọ bụrụ na o nwere mmemme ndị ọzọ ị na-afụ na Eziokwu TV ị chọrọ iri wọchị, jee na Eziokwu TV na YouTube, ị ga-awọchị ya. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa. Ihe m chọrọ ịkọwa bụ gịnị bụ negative vibes. Enwere so many things ị kwesịrị ịma. Ọtụtụ ndị mmadụ na-ajụ m kedu ihe kpatara cobweb ji eko ha here and there. Nke mbụgodo bụ na cobweb ide eko mmadụ gosiri na something is wrong. Yes.
is either you are keeping late nights on a lonely road. Ị na-aga n'ụzọ ụzọ mmadụ adị aga kwa mgbe. Ị na-aga n'ụdị ụzọ dị etu a, enwere every chances na cobweb ga-eko gị. Ọ bụrụ na ị na-agakwazi n'ụzọ enwere ndị mmadụ adị aga kwa mgbe, then cobweb nwere ike iko gị. Weda ma ọ bụ na ụzọ dị na ya own apartment, ma ọ bụ ụzọ dị na general apartment, ma ọ bụ n'ọnụ ụzọ ebe ndị mmadụ si aga, cobweb nwere ike iko gị. Cobweb nwekwara ike iko gị na room gị. Cobweb nwere ike ikokwa gị na kọrịdọ isi aga. Mana ihe na-achịkọwalụ gị bụ na enwere cobweb na-eko gị out of your own negligence, and the only solution to it is make sure you keep your environment clean. Make sure you keep your environment clean. Maka na ndị oyibo si cleanliness is next to godliness. When was the last time you cleaned your environment? I mean your apartment. When was the last time you did so? Kelu mgbe ikpeazụ itichalụ ma fichasịa kochasịa ọnya nwudude dị na be gị? Kedu mgbe ị merie? Ọ bụrụ na ọnya nwudude na-eko gị na be gị na rum gị ebe ị na-arahụ, ị mara na ihe ọ pụtara bụ na you don't pay attention to cleanliness, ịdị ọcha. Ihe na-achịkọwalụ gị na ikwesịrị imeke sure na opekata mpe, that is every 2 weeks na ikochasịrị be gị. Ọ dị very important. Ọ ngwa in some cases ọ ga-abụ o ruo, ị mara na ikwesịrị ide ekocha be gị at least once in a week. Ọ dipendere. Mana ihe na-achịkọwalụ gị bụ na ọ bụrụ na cobweb na-eko gị, mmadụ na ihe ọ pụtara bụ na imere ikpebere ihe a tụrụ anya n'aka oke ime. Enwere cobweb nwere ike ọ na-eko gị, ọ bụrụ as a result of lack of cleanliness. O nwere cobweb ga na-eko gị ọ bụrụ na ọ maka ihe na ịdị adị ọcha. Ịdị ọcha bụrụ ọsọ mgbe ịzalụ ụlọ, ikochasi ebe gị. Ọ dị very important. Yes. Then ikochasi ebe gị, ifu na o nwere ka ị ga-esi na-edobe ebe gị ọcha. Ifu na you are not giving room to unwanted ants and insects. So ihe na-achịkọwara gị na cobweb na-eko gị nwere some spiritual meaning, nwee some bụ maka na ihe na ịdị adị ọcha. So ọ bụrụ every cobweb ọ bụla koro gị inyebe spiritual meaning. O nwere cobweb nkwara ike iko gị ọtọse na you applying the lonely road, ị na-iso ụzọ maybe bush path. O nwere ike ọ bụrụ ụzọ ndị mmadụ adịghị aga from time to time. Cobweb nkwara ike iko gị ma ọ bụrụ na ị bụ onye na-agawa ihe ka ndị a na-agawa morning mass. Maka na ha nwere ike ebe isi aga bụrụ na ebe nwere no bush path. Ọ na-abụba mgbe ụfọdụ those spider ebido spread be their tentacles here and there and search for food.
they normally ha na-emekarị ya n'ụzọ dị iche iche na ọ bụrụ na orube na the odd hours oge ndị mmadụ adịghị agasị n'ụzọ ha na-eme ya. So ọ bụrụ na n'ihi na-aga ụdị ụzọ a n'iwu ndị na-abụ iwe one of the early birds na early morning ịpụọna, I will advise you na ọ bụrụ na n'ihi na-agbawa ụzọ, ọ bụrụ na ọ na-awụ ị na-aga n'ụzọ na ebe ị na-aga wee bush path, ị na-aga early morning, I will advise you ọ bụrụ na ị na-aga go and cut a leaf, a green leaf, any green leaf ọbụla. That green leaf ahụ ihe ị ga na-ewave at intervals. Yes, ị ga na-ewave at intervals ka ị were ewe na-break every cobweb ọ na-adị n'ụzọ gị while walking. Some of these cobweb anwa bụ natural things nọ na-emere onwe ya and have nothing to do with you as a person. So mana ndị mmadụ ụfọdụ bụ nke mere onwe ya, mana due to na we are living in a world where people always read unnecessary meaning to some certain things, and ndị mmadụ na-atụkwa egwu. So obere ihe mere na o nwere ụfọdụ mere na a na-achịkọwara gị na enwere some cobweb mere as a result of not the natural, because of that the path you are following at that particular time abụrụ ụzọ ndị mmadụ na-frequent from time to time. So all the possible na ị na-aga n'ụdị ụzọ a during those odd hours na cobweb wee so emetụ gị. So ihe ị ga-eme cut out green leaves while passing, you were they clear their path. Top of this road, ọ bụrụ na anwụ pụtawa ọfụma and na ndị mmadụ bido gawa ụzọ anwa, if na those cobweb, they will just depart from that path maka na ndị mmadụ na-aga steady. So ị ga-echeki na onwe gị ebe cobweb na-eko gị, ọ na ya pal apartment, ọ na ya flat. So nke na-eko n'ilo maybe na where you are living, n'ụzọ isi aga early morning during those odd hours. It could be early morning, it could be late in the night. O nwere ike that road anyị na-aga bụrụ ụzọ ndị mmadụ na-aga 247 and then we'll bush paths to it. All the possible na cobweb will go that place, which is normal. Don't read spiritual meaning to this. Mana ọ bụrụ na cobweb na-eko gị in afternoon where everybody is passing, and your own you pass at the same time, onye gafere before gụnwa, then ebe ahụ ka ị nwere ike iri meaning to. Then nke a bụ ofu. Nke abụọ, ọ bụrụ na cobweb na-eko gị na be gị, maybe na ya flat, two things are involved. It could be na no well something to do with spiritual, as in no well spiritual interpretation. Then mana o nwere nke ga na-eko gị, a matter no as a result of unclean environment. So what I can tell you is, bidogoro from yourself, make sure you clean up your environment very often. Make sure you clean your flat, your apartment very often, in order to ward off all those negative vibes. Like I said before, cleanliness is next to godliness. Ọ bụrụ na cobweb na-eso gị na-eko gị, then o nwekwara nke bụ na all spiritual sign that all is not well with you. Mana o nwere some certain things ị nwere ike imewuru onwe gị for ọrụ nwa bụ ndị batara ọfụ n'ọdịnala. Ndị batara ọfụ n'ọdịnala ka bụ nwata na ihe gbasara ọdịnala. Ụdị ndị dị etu a nwere ike ịkọ ọzọ ọtọ afa.
mana o nwere ndị bụrụgodo na ha agbacha ntebego n'ihe gbasara ndụ nke mmụọ. Ndị dị etu amaghị ife ha kwesịrị ime, dịka nsi wee kwu na ihe anyị na-eme bụ ihe mmụọ. Anọ nwere ụfọdụ ihe ị kwesịrị ịma n'onwe gị, o nwere ụfọdụ ihe ị kwesịrị imewu n'onwe gị. Ndị ma nkụzi mbụ na ihe m na-akọwara ụnụ bụ na ọ ga-adị m obi ụtọ ma ọ bụrụ na gị nwa bụ onye ọdịnala na-eso m nwere ike imewuru onwe gị some of this spiritual work by yourself. Onye nwa bụ ihe m na-advocate for, unless na ịnọzie dịka obodo oyibo ma ọ bụ some high profile individuals enwere ike imewu ụfọdụ ihe n'onwe ha. Mana ọ bụrụ na ị nọ Nigeria and na ị nwere ike imewu ụfọdụ ihe n'onwe gị, jiri aka gị mee ya. Mma anyere gị aka ka i jiri aka gị mee ya, because ịmụta ka esi eji aka gị eme ịmasịzi na ego bụ ihe ji gị. Mana ọ bụrụ na ị mara ka esi eme na ị ga-erile anyị na third party ka o meere gị ya, of course you spend more. You know why? Maka na efi na-azọcha ọka na a na-ekechi ya ọnụ na-ebe onye na-alụ ka o si eri. Oyibo gbara ya workshop. Like nwa na onwe ma ọ bụrụ isi mmeri those things, you pay for my services. Mana achọrọ m ka ịmụta ka esi eme ya n'onwe gị, maka na ịmụta ka esi eme ya n'onwe gị ime spendizi ego much wee mie. Yes, and by then ọ nwere ike dịrị gị easier ide eme ya from time to time. So onye abụ nkụzi m, ihe m na-agwa ụmụ Igbo bụ chigatanụ n'ọdịnala, malụ ka esi eme some of those things yourself. Ọ ga-enyere gị aka. Then ọ bụrụ na cobweb na-eko gị, let me address ndị nke ha has to do with spiritual. Enwere so many things nwere ike ị na-eme ka cobweb na-eme gị. Cobweb a na-eko gị nwere ike ịbụ to warn you of the spiritual implication, to show you that all is not well in your spiritual vibration, ma ọ bụ ka i wee jụọ ese. Now ọ bụrụ na cobweb na-eso gị, now onye ọfụ ị nwere ike ịgba afa ị mara exactly ihe na-eme. Mana ọ bụrụ na ị bụrụgo one of my students, you have already started bido na-eme spiritual exercise daily. I can tell you na ọ bụrụ na ị na-eme spiritual exercise daily, o nwere ebe ị ga-amacha ọruo. Agwara m gị na spiritual maturity the level by level, and you move to the next level by the time it surpasses the challenging times. Then at that particular level, at that particular moment, Agwara m gị, if there is no challenges, there won't be any champion. Yes. There will be a champion. There must be challenge, and you must come out victoriously in that particular challenge in order to move to the next one. Yes, so challenges are compulsory. No, as long as you are living in this gross material. But no spiritual wise. Some of these sin, lower vibrations, amana abụzi a hindrance to you. Mana aghọtara m maka ndị wụ na ha kabatara ọfụ n'ọdịnala Igbo. Then those cobwebs might be a good sign to show them that all is not well in their spiritual path. 2, o nwere ike ịbụ na negative energy ka onye ahụ adịbọrọ free. So onye dị etu a nwere ike na-experience so dị ihe dị etu a as negative energy, and the ones so dị ihe dị etu a na-eme ọ na-enweta disappointment. Ihe na-agwa onye dị etu a bụ, ọ bụrụ na ị ka nọ na level cobwebs ka na-eko gị, ihe ọ bụ sign that na spiritually ị ka dị down. That is, ọ bụrụ na cobweb na-eko gị na-ewetara setback, na-eme cobweb kosia gị,
inwee setback. Ihe ọ pụtara bụ na ị ka na-eme operate na lower vibrations. Yes, ị ka na-eme operate na lower vibration. Mana ọ bụrụ na ime go upgrade na-eme operate na higher vibrations, I can tell you those cobwebs, even if na ha koru gị, cannot stop you because you already migrated to higher range. Let me put it that way. So for that reason, those cobwebs cannot stop goodies from flowing to you because you already operating in the higher range. Ama na ndị mụtara ọfụ amarụtasị ọfụma, mana m na-achọ ịkọwara gị bụ ya ka m ji sị gị na-agba mbọ ka ibi udo ndụ nke mmụọ gị, ka spiritual level gị gbagota, maka spiritual level gbagota nwa ịfụ na those negative vibes of lower region ama abụzi a hindrance, ama abụzi ogbochi, maka na ọkwa ga-agbagogo. Reason ka mmadụ ga-atụ eti ga-esi ghọta ya ifuru etu esi wee nwee na redio enwee medium wave, short wave, FM, ịghọtara ya? Etu a ka ọ dị na ndụ nke mmụọ. Ọ bụrụ na iwu onye na-ewulite ndụ nke mmụọ ka ị na-agbagota na spiritual level, edeghị anya si wee na before na ịnọ na short wave, and some vibrations na short waves na interrupt your own frequency. Whenever you move to higher frequency, maybe FM, if someone is tuning you, understand, to pin you down from the short wave, maka na ebe ị na-emezi operate is in a higher another frequency, even tuning here cannot even be obstruction to your own level of spiritual vibes. So what am I saying? As long as you are here on earth and you really want to live a successful life, make sure you develop your spiritual power and activate your inner powers so that all those earthly gross material vibes are always a hindrance to you. Yes. And the only way you can surpass this is by activating that your inner power through spiritual exercise. I keep hammering on spiritual exercise. You know why? Spiritual exercise is the key. Ị ga-enwerịrị mgbe iche achịgharị uche. Ị ga-enwerịrị because not that time ahụ ka ị na-enweta inspiration. All that time ahụ ka ị na-enweta inspiration on what to do and what not to do. Ọ bụrụ na ị na-enwe spiritual exercise, I can tell you, spiritual exercise is very important. Oge mmadụ ji akwụnye onwe ya n'ọkụ. When was the last time you created time for reflection? Ka ị chee maka ọdịmma na ndụ nke mmụọ gị. Ị ga-enwerịrị time iji eche nke a. Ị ga-enwerịrị time iji eche and mee meditation gbasara ndụ nke mmụọ gị. Ọ n'oge anyị na-enwe that meditation ka ị na-condense power. Ị na-afụ etu ọ na-ahụ m ụfọdụ asị na mmadụ asị na o nwere onye eziri ozi na agba ochie, asị na onye na-etu a na-achịgharị ya n'obi ya. Ị bụrụ onye na-ekwu chọọ ekwu ọtụtụ okwu, kama ọ nwere ụfọdụ ihe mmadụ nwere ike ịgwa gị, ihe mmadụ nwere ike ime n'ime ndụ gị, itinye n'ime obi gị, na-achịgharị ya, keep pondering, na-achịgharị ya n'ime obi gị. Mgbe ị na-achịgharị ya n'ime obi gị, that thing ahụ ị na-ponder over and over time is gathering momentum, condensing power. By then, that is fortifying you. So mgbe ahụ ị na-achịgharị ya n'obi gị ka ọ na-condense more power, ka ọ na-absorb some powers, and by then you are making it spiritually. Because whenever this
the what you are pondering now condense power unable and by then attracting noble strength in order to get bigger. So what am I saying? I can tell you, more na igbogotago na spiritual level. Now, in a spiritual exercise, I can tell you that those cobwebs can never be obstruction to you, because the level in a more breath carries that level of lower vibrations. One, two. Make sure you keep your thought pure. Never you think evil against your fellow man, because Galatians 6:7 says, God can never be mocked. Whatever you sow is what you reap. Whenever you are keeping negative thoughts, you are attracting negative thought to yourself. Yes, you are making yourself vulnerable to every attack. Make sure ihe na-adịghị n'obi abụrụ ihe ọjọọ mgbe ọbụla. Ihe ọjọọ na-adịghị n'obi, mmadụ chere gị ihe ọjọọ, it will come to pass. So make sure that you keep your heart clean. Very important. Very important. Whenever you are having good intention towards human being, your fellow man, you can follow home and then to your man there gets you they are no surprise. So learn how to avoid negativity. Negative vibration they bring backwardness. On a water nachigazo. Mana ọ bụrụ na ị ga-enwe ike ị na-eche echiche ọma, ịsịkwana ka icheelu mmadụ aja echiche ma ka imegide mmadụ, ihe bụ nke gị ga-abịa gị ụkwalu ha n'oge ọ ga-adarị gị. Ezi omume ị mere kịta na ezi echiche igwere kịta ga-esitere gị onye enyemaka in future. God bless your life. Mana ọ bụrụ na ị na-eche aja echiche, thinking na ị ga-eme kie by aja echiche, you are compounding your problems. And believe in me, you will never make it by each aja echiche. So can go deeper than this. But I'm make sure you always long for something noble, something good. Adakwana echiche etu ị ga-esi megide mmadụ ma ọ ka ị ga-esi wee mee ihe abụrụ ihe ekpere n'ikpe na ezi omume. Ị na-eche ị na-eme etu a avoid ya thought dị ada pure. I can tell you, o nwere ihe ite ọkụ, o nwere ihe ekwu ọkụ ga-eme ite igwe. Yes, maka n'ihi na ịdị ime wee bịawa n'oke. Ọ bụghị ana na ị na-edebe ya thought very clean and pure. Ị na-edebe ya thought very clean and pure. I can tell you, o nwere ihe ọbụla ihe ọjọọ ọbụla ga-eme gị unless na your own part adịrọ pure. So always keep your spiritual part pure. I can tell you, all those negative vibes, negative vibration, amabnata a hindrance to igbochi ihe ọma which you deserve. As in mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Once you plant a corn and nurse that corn, time for harvest, whenever time for harvest reach, you go and harvest and nobody will stop you, because you farm it, you nurse it, and time for harvest, you harvest it. So what I'm telling you today, learn one KC a build ndụ nke mmụọ gị, very important. Ọ ga-enyere gị aka ka ị ghara ịdị vulnerable to every attack, whether attack anwa or from negativity or whatever. On nke mmadụ project, it can never come to pass because their thought is pure. And they want negative thought in your mind, and therefore no negative thought will use it as a point of contact in order to reach you. Nke bụ abụzi ọ bụkwanụ na ị na-enwe experience ụmụ ihe dịka cobweb a, ị nwere ike nwere ihe ndị kwesịrị imewu n'onwe gị, ntụnanya n'aka gị dịka onye ọdịnala na-ege olu ihe ama ka esi eme. Enwere ihe clean sentence ị nwere ike use were na clean your place. One, ị ga-ama ka esi clean your own environment, cleansing your room. Ọ bụrụ na ị ga-enwetawa akwụkwọ ogilisi nke gbara mba 5, then ị ga-eji wee cleanse your environment. Ekuzigo m ya ka ị ga-esi wee cleanse your rooms
all four corners of your room. Whatever example, ihe abụna dị unclean. Abụkwa na ịghọta were akwụkwọ ogirisi gbara ise, you have that broom. Use that broom to do spiritual cleansing in your room. Imesia, don't forget you will have alligator pepper, 4 seed of alligator pepper. Tinye na 4 edges of your room. I won't even multiple rooms. Try ya man all the rooms. Yes, you must see that room in the side one side they get in from time to time. But I won't even ogilisi. Leave there being when ogilisi leave. You must see it 2 4 years. Next time you will talk another one. So you can cleanse. You may say you will over the pitch of salt, teacher and 4 corners of your room. All one in multiple rooms, man a hancha. At least you can prefer your room like once in a month. I won't go on anywhere you can in what I will glacier. I won't mean what I will had our millions or iron well from the temple. You will if you're in a room, more on a shops, more everything, on a word of negative vibes. Yes. Then no, all one normal can go on and we'll give you and I will use you had only and what I had a miracle leaf. You mix it with scent leaf. Yes. Miracle leaf, you mix it with scent leaf. Then it will only will you squeeze. They will let the water enter that your bathing water. Fine. I won't want that. Here we keep like that. I want you want to get miracle leaf, like 8 pieces. Then what is your said leaf? Here the car, maybe car 1100 naira. But here, a boil na meat. A boil chair it. Would you and a bucket? You keep my own memory again. Then we are a bucket or joy with a sour. You can name me like once in a week. It all depends, or once in 2 weeks, or even once in a month. It depends. You understand? I want to hear Mewunka. He can make with you that miracle leaf 8 pieces. It's your storage 8 pieces. Then what is this and leave? You can get more 100 naira. And they will see. This is just here. It's your joy, whatever. Sour. I want to hear me wait to no maybe never on here what as you him down. Go what he came out. I will already prepared ncha. I want an also as approach. Those minor vibrations. Only when they were cobwebs, never time now than awful. You can never cobwebs. Yeah, myself, only when you came, we go to ncha. Ncha, I already have, but I will be 18 minutes in here. I already have covered so ncha as approach. No. Etikwa ya ihe favor n'ime ọtara ya etiri ihe awụla n'ime so ihe ị ga-eme bụ ọbụkwa ndị chọrọ ime ọ dị ọ gara ọnụ plus a plate of it is 5,000 naira. Then you go to ya na-use the ncha bụ na anyị ji aka anyị prepare tinye many things and anyị lụkọtara ya ọnụ nke na-support na favor anyị mix it together so ọ bụrụ nke ọ ga-abụ igosi ya nke na-asa otu iche you go to favor each no. Cow 2 in 1. Yes, yeah, but I jack prepare any get a support. Those are the minor vibes. Yes, the name here. Here for the class name here and Miss Potadion. So you go all 2 in 1. Okay, a plate of it is 5,000 naira. Then and we will bill it nationwide. Okay, here I will prepare it to have no one day. I will jaka we can prepare something like this. So they can see our mission is to help people live better life. And what do so many things in what the key they use. In what the key use our anointing water. Yes. Then I bet a temple. Then I bet a temple, no water gallon. Ajabanya woman. Yes. On our two on a yard, on a room, give one a shop, you will keep here to ward off negative vibes. I will uncha. Can I name and can way be? And I'm really I didn't remember the way be unless you got idea. And beside temple, but say better. Then you can buy a yes. Then man, I will no check it on chat and then me will be. I will pass the purple powder. I will purple powder. I will purple powder. I will pass the chat. Yes. I will pass the anointing oil. Yeah.
or ya bụ nwa ebe ị chọrọ ije ifiro like this. Some of these things what we put it together so that na ọ ga-adịrị gị isi. Ihe anyị wee put ihe ndị a niile together ka o wee dịrị gị isi. Yes, because na some of you enwe ike ibido na-make use of some of these things ị nwere ike ịfụ. Enwere some of these leaf dị very medicinal. Agwụgwọ gị scent leaf agwara enwe ụbọchị m kwuru okwu gwa gị maka ahịhịara. Nwere ahịhịa na-akpa ahịhịara. Yes, ọ dị very important n'ihe gbasara cleansing. Then anyị nwere ahịhịa na-akpọ eri amị ọnụ. Ihe ndị na vegetables dị very powerful, nwere supernatural spiritual strength. Mana some of these things we ga-afụ na-efọ ya unu end. So ihe anyị na-eme, we bring them together and prepare it so that ọ ga-adị easy onye ọbụla chọrọ iyi uzie. So ọ bụrụ na ị na-enwe negative vibes, nwere ike ịna-abịakwute gị through cobwebs or whatever, then o nwere ihe ndị nwere ike ime, ihe ndị kwesịrị ị ga na-eme. Pay attention na ya spiritual exercise. Then ị nwere ike ikorokwuzie ncha ị ga-eji wee na-eme gịnị, na-asa ahụ wee na-awụchapụ onwe gị ụchụ n'ọrụ akwụ. Ka m kwụsị ebe a. Ihe ụchụ na-eme mmadụ buru ibu. Ụchụ na ọrụ akwụ na-eme mmadụ nwere ike ijecha ebe ị na-arụ ọrụ, isi ebe ị na-arụ ọrụ dị ebe ị dere interview, ndị ka mma enweta favor nwa ebe ndị interview a onye na-eme gị interview ụfụ gị o dislike ya gị. Ihe ndị a ndị ihe ndị ga-eme avoid. Ndị a bụ ihe ndị ga-eme avoid ka ị dị sure na ihe ndị a bụrụ ihe wee gbochi. Because negative energy na-ebute mmadụ nwere ike nọkọta kpọgha asị na nkịtị na nwere ihe ime kpọgha asị na nkịtị na. Now to prevent it, you need to work up and know the type of friends you keep. Ụchụ na ọrụ akwụ na-efe efe. Yes, enwere minor ụchụ na ọrụ akwụ na-efe efe. Depend on the type of friends you keep. Yes, ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbalị gị afọ mmiri emi, send them a message na WhatsApp 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, agụọ m ọfọ n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu. Ọ kachasị n'isi ndị children of the temple and the friends of the temple, na ndị niile anyị na-achụ aja n'isi ha n'ọnwa Ọgọst a. A sị na ọmaka ga-emere ụnụ, na ụnụ ga-apụta ihe, na ụnụ ga-adị ka echi, maka na echi adị agwụ agwụ. Ihe ọbụla bụ okwu unu ga-eru n'aka n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Onye ike niile si n'aka ya bịa, ya gazie. Ndị enyi m ndị na-eso na Facebook maọbụ na YouTube, o nwere WhatsApp nọmba inwe ka ike iji nweta m directly 0805 7837 672. I repeat 0805 7837 672. Ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Daalụ.